Me, I'm pleading with Engineer David Umahi, the past governor of Ebonyi State, who is currently the Minister for Works, to please pay me my money. There's nothing wrong to say, oh, you are chasing a woman. But if it is Natasha that is accusing me of chasing her, then my face will be bolder. But not anyhow person that will accuse this handsome man of chasing him for 12 years. Then that person must be the Queen of England. Igbo anyị si na onye ọbụla na-agba ajọ egwu na ọkụ iku anya na n'aka ụmụnne ya nọ n'ọgbọ. Enwere ihe na-arịgharị otego onye bụ ihe na-arịgharị na social media ugbu a. Ihe gbasara nwanne anyị nwoke Dave Umahi. Dave Umahi bụ dịka onye anyị maara gọvanọ chiburu Ebonyi steeti tupu mgbe ahụ ọrụ na chairman PDP rụọ deputy gọvanọ rụọ gọvanọ si etu aha bata na minista ya bụ na o tere na anọ na ihe gbasara gọọmenti o tere na ama ya bụ nwoke ama ọ na-emekwa ụmụ ihe ndị eji akụrụ ya aka dịka ụmụ ihe ndị ọrụ gasịrị na Ebonyi steeti mgbe ọ rụrụ ihe mgbe ọ nọ dịka gọvanọ Ebonyi steeti mana dịka anyị maara ọ dị otu nwaanyị pụtaranụ wee jide ya na mgbada si Dave nye m ego m Dave nye m ego m nwaanyị a na-ekwu na o ji ya ụgwọ ya mere ihe karịrị afọ 10 gara aga na ya rụrụ ọrụ ọkwa 20 million o kwe ha akwụ ya ụgwọ kamgbe ahụ ihe karịrị afọ 10 gara aga ka o ji ego a rute tata akọcha na akụkọ kọwa ma okwu na-ese akụkọ ma etu o si gbaa ya oyi ma etu o si mee nke a wee mee nke a ọtụtụ mmadụ tọrọ anya ka anyị tinye ọnụ a wee si n'ụbọchị tata ka anyị tinye godi ọnụ maka na ya bụ ihe nchịkọsị na ya gwuo onu mmiri ukwu gwuo nke nta ọ bụrụ ite agadi nwaanyị bụ ihe ga-abịara isi ya bụ anyị sị ka anyị tinye ya bụ okwu ọnụ epetike ndị Igbo Ugwumba epetike nnọọ odogwu na gịnị na-eme nnọọ ndị Igbo ekene m unu Igbo anyị ekene unu epetike ama m na ị na-anụ ya bụ ihe okwu Dave Umahi na ya bụ nwaanyị kedu ihe ifuru n'ime ndị Igbo ekene m unu nọ na Ugwumba ime obi eziokwu ebe atọ anyị ahụ egwula eziokwu ini anọ nya bụ akụkọ anọghọ mgbe o bidoro anyị anọrọ mgbe o bidoro mana ofe ajụjụ na-ajụ ọbụla gịnị ka ha merụ because okwube biznes ahụ ọ sị na ya sọplaịrị ngwongwo o ji mee kampen nwaanyị na-asọplaị ngwongwo eji eme kampen ụmụ ha gosichakwazie ma materials ọ sọplaị mgbe ahụ Dave ji mee kampen Dave wee merizie ọ chọọzi inye ihe na okay so and since ahụ okwubeghị elu kịta okwe ha akwụ elu kịta ma ihe me na ọ na-abụkarị problem between nwoke dị ha prominent ya na nwaanyị ọ na-adịrị nwaanyị izi ịbụ nwoke ji na aja nwebere asị o ji wee yọọ oyi maka ụmụ Natasha na Akpabio o ji wee yọọ oyi nyajụ o ji wee dee ike ya ọjụ nwaanyị esi gị imerie efevọ ijebezi ọsọ ya ha ọta ka imegara mbụ o ji bụ na ike ị na-ede amazi nke bụ eziokwu ebe onye na-ede ebu sọplaịrị ya ngwongwo onye kwa deposit wee sọplaị ya ka etem so nụkpara iji sọplaị ngwongwo ọ bụ maka ọ nke inekwe nụ na ọ sọplaịrị ya materials o ji mee kampen na nke ọzọ ka etem so ụnụ kpara iwe sọplaị cha ọkwụkwọ gị siza ha ruo kịta oruje kịta ifenite enu chọba Dave na ya kwụrịrị m ego ahụ so ha amatem sa maka ọ bụ nnọọ ife a na-ekwu o rughị ego Dave ji eme kampen ma ego enye ndị mmadụ mana ihe ọ dịbara ọ na-adịrị m nwaanyị izi blackmail anyị and once emeghara ya bụrụ nwaanyị onye ọbụla sọpọtụ ụmụ nwoke kwụọ ya ụgwọ ije ọ dị ka ihe na-eme na even na Lagos a ụmụ bụ fabak na Lagos a inwe ike eburu moto nwaanyị akwụsị gị fụ na ka inye lift ụnụ elu ebe ọ na-eje ọkwụsị ọkpọ gị tai si gị bịa gị kwụọ ya ụgwọ na iburu esisi nya dị na chai ụmụ nwoke pụta na atọ gị ụtọ ọkpọ ha chọzie ụgwọ iji na eziokwu na ihe ọbụla gị na nwaanyị mere ikpe ma nwoke dị na nwaanyị na-ese okwu ọ bụrụ na nwaanyị na-echi nwoke ọnụ n'ala nwoke wee chịkọzie onwe ndị mmadụ pụta ha na nwaanyị atụ onwe n'ala nwoke egbuo ya ndị mmadụ tụpọtụ nwaanyị so gị na Dave ma ụnụ na-eki ogiri ụnụ ma iji anya kpọrọ ụnụ ma biznes unu mere wee loda period nyere onye kọntraktị onye deposit
ka ebe gị na-anọkpa kọntraktị ahụ ọgakwa tru kọntraktị na-ekwesị ka tru mmadụ ọ bụrụ ga tru ministri ọ ministri akwụ ụgwọ not dev ọ bụrụ na ga na hotel room uri ya hotel room narị ya ego unu ejizi ihe ọbụla enye anyị nsogbu ka e wee compassion na nwaanyị ka ebu jen kpee ihe kpara ka ịkpa nke ya bara anyị uru ọ dị mma okwu amaka mana ka ntinye ọnụ n'ụdị nke m maka maara m na mgbe ụfọdụ ọ na-abụrụ ihe daa dịka i kwuru ọ bụ ha na nwoke na nwaanyị na-asị nwoke m ga-ama ihe na ikpe enweghị ka ọchịchị ọbụla batara na be ọkụkọ ka ikpe ghara ime ya mana ofu ihe dị n'ime ya bụ nke na mgbe a na-ekwu a na-asị no evidence nwaanyị wee wepụtazie ma ihe arụrụ materials ọ rụrụ ma exercise book o ma ụmụ ihe key holder ma ntamimo ma chaatị ya na ya bụ na ya bụ nwaanyị ji devu na mkpụrụ amụ na ọ dị m ka ya bụ nwoke anụruo n'ọgụ ahụ ebe ọ ghọziri ọgụ ihere n'uche nke m maka na ọ bụrụ na ọ bụghị ya gịnị bụ 20 million ọ tụgodị na 50 in fact ọ bụrụ na ụgwọ iji ya bụ 20 million ị kwesịrị ịkwụ ya 50 million kịta maka inflation aga na too much ya bụ nwaanyị gụchakwara ma ndị nke ji ụdị ụgwọ ahụ ọ na-arụbu arụ ndị nke ọ rụrụ ma ndị ugwu ejide ya ụgwọ ahụ oruzi ka David mere ihe na o tere na ọ na-agba ya bụ ụgwọ kama na o rụziri ka mgbe ọ ga-adị ka a ga-asị na oge ruru ndị ọzọzi wee soro tinye aka onye dịka Showere bụ ịma na ọgụ na-agụ na ọtụtụ ndị mmadụ pụtara sị nwoke ọ bụ na iji ụdị ego a iji ụdị ụgwọ a ị chọghị ịkwụ ya ọtụ ndị ụmụ nwaanyị ndị ọzọ apụtakwana wee ruo nke na atinyere ya na ọ chọrọ ike na oyi tọwel na-agakwute m na-achọ ka mmehie na wee gbapụ Dave ji wee sị na ọ bụrụ na ọ Natasha na nsogbu aka ha ide mana ebe ọ bụ na nwaanyị ka ịfụ na ya bụ akụkọ aghụghọ n'akụkọ ihere ụghọ n'akụkọ ihere nna m okenye zuru ọkụkọ nna ikwu Dave maọbụ ndị ọbụla nọ ya nso ka nna agwa okenye zuru ọkụkọ tinye ya n'ime akpa buru na-aga ịka mara akụkọ a ka ọ na-apụzi ụmụaka na-etinye onye oshi ọkụkọ o wee zute okenye ọzọ n'ụzọ okenye ahụ wee sị nna kedu ihe ụmụaka na-akpụrụ gị onye oshi ọkụkọ ngwa ka m fụgodo asị ya na ọkụkọ dị n'ime akpa o mepee ya nne anya fụ ọkụkọ nne anya ochi ụmụaka ke kuru ji na-ekwu ihe abụọ na ihe abụghị ọkụkọ onu nche ebe apụọ ụmụaka gbasasịa o wee kpọọ nwoke sị nna ọkwefu na ụmụaka jidere gị agwakwara m ha na ọ bụghị ọkụkọ mana mụ na gị mana ọkụkọ ya bụ Dave dịka okenye n'ime obi anyị na-asị gị kpọọ ịkpọ anyị nwere ike kpọta ya bụ nwaanyị yọọ ya ayịyọ n'azụ maka na dimkpa na-eji ọka agbara ihe ọsọ mara etu ị ga-esi kpọọ nwaanyị a n'azụ maka ọ na-emebi aha ọ bụrụ na Naijiria bụ obodo kpọdoro isi n'anya kịta ịkara iti ego resignation paper ọ achọghị achọ ya bụ ka ọ ghara ịbụ na igwucha na mmiri ukwu na nke nta o ruo kịta ọ bụrụ ite ofe agadi nwaanyị bụ ihe ga-aga irisi ka ị ga-eji gị na mmadụ ga-eji mee ụdị ihe ahụ gị na-enwekwere ma chaatụ ma ihe ị ka na-agọkwa ruo nke bụ na ọ ruru mbọchị ọ na ruo be ha wee na-esetara anyị pikchọ na vidio ebe ụmụ nwaanyị juru na bịa na-anabata ya na-asị ya na o mere nke ndị mmadụ juo ebe ahụ ruo ma n'abalị ụmụ nwaanyị a na-amanye otu kọpụ rice na otu kọpụ garị ha ji na-eti mkpu na ijebego ya bụ Dave ọ bụrụ na uche nke m ana m asị ọ bụrụ na ị chọghọ ka ya bụ ihe mebiere gị ihe enwere ka odudu na be mmadụ na-amụ isi mba na nke a akarịa na maka gụ amana na nwaanyị a ji gị na-amụ kịta mgbe niile ka ị na-akparị na soshal midia mgbe niile ka eji afa gị na-agụ atọ afa gị na-akpọ nwaanyị akwụọ ya ụgwọ ịbụ na ọtụtụ ụmụ nwaanyị ndị ọzọ apụta akwụna kpọọ ya kwụọ ya ụgwọ ya jirikwa ego ọzọ tinye ya aka n'obi maka amaara m na ọ bụrụ na ị chọọ nwaanyị ahụ ihe dị ka ụmụ nwaanyị iri ka ha gbara ọtọ na-eso ha ga-ego zuru ya mana eji n'ihere wee n'ụkwara eji n'ihere wee kote ihe ga-enye nsogbu epetike akwụfuru ebe okwu m na-aga ka iji ekwe emesi ekwe oge ọbụla gbata eme ha na ịgba nwoke ịkọrịta kwa ụgwọ oji ije ma na oji ụgwọ na nwaanyị gosiri ihe na ya na-eji mee ebe egosibeghị anyị na ọ kwụrụ ụgwọ AI gịnị ọ bụrụ na AI gwa ga na polisi si na polisi ga a na-akpụgharị nwaanyị ejide nwaanyị ebe a polisi of those evidence na Dave ji ụgwọ ihe ma n'otu ebe bụrụ nwoke bụ ikpe amaanyị ihe ọbụla ikpe amaanyị nwoke na-atọkwụzi onwe ma mma nke bụ eziokwu dat na I'm not sure na Dave ji ọ bụla Dave na-eji ụgwọ ịnụ n'ihe UGWUMBA ịkwụ ụgwọ iji mana isi m kwuo asị m nwaanyị wenu nwaanyị oge ọbụla a na-ebo nwoke omere
nke a mekpọ akwadoghịkwa m onye igbochi mmadụ ọnụ mana ebe ọ bụ na emegidere emeruo asị weta evidence nwaanyị wee weta evidence weta ma picture ya na ya sịrị mgbe ahụ ma mgbe ọ na-asọplai ụmụ ihe ndị ahụ sechie ma picture ịma ụdị ndị a na-arụ gọọmenti kọntraktị ụmụ nwaanyị a brain ha ọ na-akụ ka 6 ọ bụrụ na ejighị na nke ejide gị na nka mana kịta na filim na nwaanyị a ji Dave na amụ o ji na mkpụrụ amụ nke bụ na nna imekọta mee onye ara nekọtara onye ibi ebe ọ na-asa ahụ sie nwoke ma isi ka akụwasịwa gị na nwaanyị a akụwasịa na kịta gụa ka ọ na-eso gụa ka ya bụ eji na amụ nkata ọgaranya karịa ogbugbe m ya bụ biko ọ bụgodo 100 million ama m na ọ dịghị n'akpa ofu cheki idere emenya kama isi na-azụ ụlọ na dị mkpa na-eji ọka agbara ihe ọzọ isi na-azụ ụlọ epetike ekwenyeghị m na nke a na ọ bụrụ na nwoke ibe m chọọ okwu asị m na ọ chọrọ okwu kama na ekwesịrị inwe iji akọ na uche ka eji agba enwe asọ na nwoke chọọ okwu gụọ ntị a sị na oge ọbụla ụmụ nwaanyị na-ebu nwoke m nke omere nke omehụ ekwe na nwoke dị gị ute okwe na nwoke achọrọ m ka ọ dị proven ọ bụ na Dave pụta echi niile kweta na nwaanyị na ihe o kwuru bụ eziokwu gịnị ji anyị na-emewedat na ụmụ nwaanyị na-ebuchi nwoke ọnụ hinne ha na-enye anyị ji na aja anọkọta ya gba nịkanịka ọ gịnị dị ife a obere ihe ọbụla mere onye ọbụla gbapụtara mkpụrụ nwaanyị n'azụ ihe ọbụla ma mkpụrụ nwaanyị n'azụ o mekịta rape case enwe last 2 weeks mechara ges kata na-asị na-erepụ he onye nke dịchara nga 14 years asị rape case mechara ges onye ọcha confess na-asị ọ jikọ 14 years anyị ewuchere 14 years azụ so ife bụ iwe m so ọ bụ na Dave ji ụgwọ nye ya ekwu ụgwọ ji interest dị na ma ọ bụ na o jighị ụgwọ nwaanyị aka nyọnụ mana iji n'iwe oke wee suo n'ọkụ ihe anyị kwuru wee eziokwu maka na ama m na ofu nwanne m nwaanyị gwara m sị m hụ ha na di ya adị etikwu ihe o kama na enwere mbọsị ya na ya na-eme gha na ọkwa ya bụ ihe na-eti nwoke ihe o nwoke nọrụkwara onwe ya tigide ihe na-eti ihe na-eti mkpu ozugbo ọ na-anụ ụzọ nkwụ ndị mmadụ na-agbapụtara ya nwa daa na tie n'ogbe onye ahụ apụta esi nwoke nke ihe na-etiri nwaanyị nwoke ọ ga-emepe ọnụ si na nwunye ya na-eti ife nke a nne ji iche mana ọ bụrụ na Dave maara na ya bụ ihe nwaanyị na-ekwu abụghị eziokwu ịpịnyụ ya ka ọkụ abụghị orughị ihe na wepụta evidence na mgbe dị etu a na akwụrụ m nwaanyị a 20 million na ihe ahụ wepụta sị na ihe a rụrụ m na ọrụ hụrụ m ya na evidence a niile wepụta weta nke gị to kaụnta ihe nwaanyị na-ekwu ọ dọbazi ga nye ego ya ka ghara ịdị na-akpụtaghị n'afa iwe mbụ na ịbụ onye Igbo and nne na-anya kịta na o so na the highest ranking minister enyere ndị Igbo ka a ghara isi n'azụ ụlọ ịma ha ndị na-sponsọ nwaanyị a ịma ha ndị kwụ ya n'azụ biko gaa n'azụ biko ịkpọkwuo ma aga m enye aka chọrọ nwaanyị yọọ ya biko enwere onye ezi onye anyị nke na-eme ka gịnịwa podcast ọ kpọọ na nwaanyị mechie anyị interview jụọ ya nta jụọ ya imo narị evidence niile dewe wee na-akpọzi Dave ka Dave bịa saa ọnụ ya ka a mara etu a ga-echi setụlụ nwaanyị a ị na-eme anya na enweghị na-eme ọ ga-emekwa ifu ya n'anya maka mgbe a ga-anapụ minista ahụ mgbe bubu ga-eji ọnụ ndị be ha na ndị ugwu na-akpọgbu n'ọnụ ka mgbe wee sị mba nwoke mrituo ọ ga-emekwa ya political future anana iyi biko achọghị m ihe ga-eme n'ime obi achọghị ihe ga-eme ihe egwu eziokwu ka a na-agwa esiri m kwuo ma iji nwaanyị ụgwọ ma ijighị nwaanyị ụgwọ kpọọ ụmụ nwaanyị ndị ha ga-azọchite nwaanyị ịgazi ya na-eme because ama m na spend more than 20 million ebe a na-ama ma ndị polisi na-eme ihe na ma ndị nga ma ndị wọda ma ndị mba biko okwu abe jiri uche gbaa ewe epetike mechi ọnọdụ biko na-emechi ọnọdụ Odogwu Dave nne ha kwuru ihe bụ ime obi despite na m kwuru n'azụ maka asị nwoke nọ na m o nwere ihe ikwuru o ji dịka ịdị guilty isi na ọ bụ nọ Natasha nwunye mmadụ ya ha na-ekwu ọ bụ nọ Natasha na ike eje na so which is ị na-eji na nwunye mmadụ ebe a kibe na ọ sịrị mba ihe o kwukwere bụ na ọ bụrụ na Natasha bụ ihe siri na ya na-achụ ya afọ 12 ihu adị ya n'enu na ya na-achụ onye mara mma mana nwaanyị nke a jọrọ njọ jọfe ọ bụrụ nwunye mmadụ ka o ji ama atụ
ihe tata ka ejiri nwunye mmadụ mana ka otu uche si na Natasha ihe na-ayọ gị maka na nwaanyị mara mma onye mara mmasị kwuo eziokwu okay ọ ewere nwunye kele afịa odogwu nke Delta ka afọ obere nwa na afim Regina ọ ewere Regina wee nwa atụ o webukwa na were nwunye Ojukwu wee nwunye Ojukwu ebe ị ma na ume gị ururu ya onye Natasha ọmalụ maka Bianca wụdị ndị ya ga-azọrọ eze edobe na Natasha makwara mma ma ọ ruo kịta nwunye Ojukwu mara mma mana Natasha mara mma Natasha ka dịkwa na yọng mana nwunye Ojukwu pọna ahụ na ọ dị ka ha nche na mma mana nne jide ka ya eche so ihe na-achọ ikwu obodo atana ine na-edikwa gị uche sọ ha wuo were oke o nwere inu ọ tụrụ mana nwetachaghị ọfụma maka na nwoke ahụ ji ọkụkọ ka ọ fụ na ọgbanachi iri ọkpọ nwoke ibe si abịa nwoke ibe m ya biko were anya okenye ji enene ihe dị n'akpa na-akpa ka ma na ọkọ dị n'ime that is an appeal akwa anya ahụ ka anyị ji na-enene so anya ahụ ihe ọ gwara nwoke a bụ ya were anya okenye ji enene dị n'akpa ọ mago na nwoke ya fụ ọkọ nwoke were anya oji enene dị so ụmụazị taa na ihe agba ọkwa na ọha ọkọ anyị bụ ewega anya okenye nene ife a nwoke arụghọ nsị kwuo nnekwa ụgwọ a onye na-asị ka ọ na-asị mbụ nwaanyị weta evidence nke gị o wetego pictures ife o supply ọkwa ya weta nke gị ma isi na that period na ikeghe ndị bụ na-apụta ndị bụ na-apụta maka isi na ihe a na ikeghe ndị bụ na-apụta ifena ka ndị dobere n'aka ibu otete agịrị mọ karịa tetigịrị mọ like he said ihe ahụ ya political future nke a nwa gị nwoke na ị na-atụchagarị ka mana ya eyibe ndị Ebonyi na-ekwe anya ọ emekwa ya effect aka ofe karịta mmadụ ozu ụwa niile ọnụ so nwanna pụtaba na ka na-edara ya ọ dị mma anyị chọrọ ịpịachi ọnọdụ a n'uche nke mbụ onye a na-ekiri ekiri adịghị mma ikpo ntụ ine anya ịfụ na ụgwọ ahụ nwaanyị si na iji ya kamgbe ihe karịrị 10 afọ na abụọ bụ kịta aka ya bụ ihe bịara kwuwe ekwu enwe ndị kwụ ya n'azụ mgbe a gara mee na a na-akpọchi ya na a na-eme ihe na enwe ndị pụtara gbapụta ya nwaanyị ejighị ego ime kesi mana enwegoro ndị kwụ ya n'azụ isi na ị ga-eji ihere anyị maka onye mbụ ndị a ga-akwatu maka na ndị ugwu na-agụ na ide arụrụ ha ọrụ ndị ụfọdụ ndị South West narị ekwu ya anyị ma bụ ndị South East na-ekwu na ọ na-abụghị ụzọ Ọnịsha a na-eme inspect every time aga mee inspection na anyị afụbeghị na nwanne anyị nwoke bụ ihe na mana ọ ka mma ọgaranya nụrụ m megbuo m ya bụ biko Dave iso n'ofu mkpụrụ anya ji isi ụgwọ ndị Igbo nwere hapụkwa ihe gbasara politiks anyị na-asị gị biko gaa mezie ya bụ ka ọ ghara imebiri ihe wepụ aka ya bụ aka enwe n'ofe maka na ọ hụwa n'aka mmadụ epetike anya na